Okonkwo. Abụ m onye Ukwuani, Dunukọfịa Local Government, Ede, Anambra State. Adị m arọ 11. Abụ m nwa ala Okonkwo na Chioma Okonkwo. Ndị Igbo ibe m, anyị bịara tata ka anyị mee ka Igbo si eme ya, maka anyị si eme ya adịrị egbu ha. Mana onye alachara ọnụ ya, ọkụ na-aracha ya. Na-agba nwatara mara ife ya pụta n'anwụ. Ndị be anyị, ọkwa m n'eziokwu. Ka m na-aga n'iru maka oge adịrọ, ma chetakwa na ife nkịta ji eso onye onye ukwu bụ na onye na-anyụ ọgbọ agbọ na-agwa nwa ọna ife nara aka ebe ndị Igbo nọ. Ndị nze na ọzọ bịara ebe a tata, nnọọ. Biko nụ, ka anyị na-akwado otu Fada Peter nke Chicago maka ọdịmma ala Igbo na ụmụaka anyị. Biko na ekwere m tụọ tụọ mgbe m na-ekwu ife akụkọ nọ n'ebe nna m na-ebe wee tụọ ya, bụ onye ọbụla wee tụọ, ma nwoke wee tụọ, ma nwaanyị wee tụọ, ma onye ojii tụọ tụọ, ma onye ọcha, ma dọkịta, ma nọọsụ, ma injinia, ma lọya, ma onye ọbụla. Ndị be anyị, mma mma na ụda ọma.